dịka Chukwu n'elu ụwa, onye dịka Chukwu. Onye dịka Chukwu n'elu ụwa, onye dịka Chukwu. Chineke onye dịka gị, ezi Chineke. Mpa. Kina aja na aja. Who be the person where they now custom jacket? Bamba. Oh my aja bagabo. My aja bi na compound and ndị akwa batara ọhụrụ. Bagabo. I want to go say I got ball. Ya mamu Zulu. E weli oh ball Kpokirikpo ndị achi. Kpokirikpo na aba Kpokirikpo maga ha ni mo ha. Ebe ka si we Kpokirikpo ya bụrụ na do no yi do Kpokirikpo. Family now, Kpokirikpo family have a job to play ball under my door. I said no, play football Kpokirikpo. But they're not Kpokirikpo. Back in the nation who know. Go meet your parents. Where there is Kpokirikpo. In my own home, there is nothing like Kpokirikpo here. Pele na aja na aja. Any hand to that. Wakita won't give you financial knowledge, give you focal knowledge. This time around, you don't live your life to the general public of your accountation. We ball about movie. It's a mon nego deck. Magia would dish na man. Only Magia quality Jacka Chiro. It's a mobile because Soviet machine let them get. Now a bit in that. Or say let them get. I mean, come with Gana, not only the Kachu, only the Kachi, Nego, how yet the Kachi. The money here. It's a no matter the money go in Akonama. Not one put up one mama. Mako wakata do aja noma. Kidu na mama wakata gi wensu. Eni nwoko onye ezinifite onye ezinifite na ezinifite Nnewi South energy. Eni nwoke kwa nke mu na ya bira nnukwu Hausa na Gombe. Mgbe na ga school. Mgbe m gara school na Gombe. Eni nwoke me nwa ya do pone ya the first issues here mega bad data. Ya bụ ekwe okudu nwunye ezi anọ m n'anyasị nwunye kwenu present Ogechukwu present Ogechukwu duru present akpọm na for city Imo ọkwa meet the husband of classmate and cosmate na Gombe si ọsọ taa ya ga-ahụ bra na njinjeje nsi eloto ise n'iheke ya sị na nwa ha nwoke ewuto master onye kachi Jesi duru ọhịa m ji agụ onye dịkachi n'elu ụwa onye dịkachi ha mụpụta nwa ha bikọtụ nwa ma gbara ime nwa ha enweghị ụdị ihe nsogbu na-emeda anya eche na agada ha che na nwoke mma na agada awụ mma Chineke sị ha na ụdụ unu ji ụgwọ ọnwụ na ndụ na ihe na-enyewu ndụ and onye ọbụla o nyere ndụ onye bigali akwụ amụọ nwa na baa ya onye dịkachi Jesi duru papa ya wakwado enyi nwoke na ngwaga gị ihe ewukwanụ aha ya awụ Prince Onyeka ọkwa aha ya ka ọ gụrụ nwa ya ya wee ji afa ka ego pikin to child to father ya wụ family rotational name ya wụ Prince Onyeka duru ọwa ahịa ihe sikwere ya na ahịa esisi ya wụ ọkpata ozu ọra ndị Igbo chokwe ọ dị ka m chetele onye ọwụ keno na Dolly Hill Hotel, 50,000. Yes. Last November 7. Okay. Marble Rack 50 hotel. Oh yeah. Aha na ọzara ọzatara akpata ozu ọra ndị Igbo. Aha ya nke ọdụ ọkwanụ mmemme atụ egwu one of Enugu State. Aha ya karịrị akarị o mana asị m akpọbiri small because akpọwachi ihe ochiri ka akwụkwọ ga-eshi maka Chineke nna. Ọkwanụ ya wụ the managing director of Sneko Investment Co Nigerian Limited. Sneko Investment Nigerian Limited. Where? Gombe. Ikalo na Gombe kwa na Sneko lekwe ya jibia. Nwoke tegete. Onye ahụ zụrụ nwete company hotel. Nwachite na afọ Chineke asị gbanya Chukwu si na afọ gozie m ọwụ ha. Ebe onye nwere dịka company a no way your classmate mba eleghị imegekwe. Isi? Eleghị imege onye a ji nwetacha ihe dị ụtọ eleghị imege. Ihe mmege. Kemego woshi kam. All your classmates. Company keme ma ahụ. Ekwurekwu company, Ekwurekwu Nigerian Limited. Enwe onye na-ekwu ka
ihe ụzọ ihe abụọ aga na-akwa mmadụ ị gaghị awụrụ ogbenye nwụrụ amụsị onye kachi Jesse happy birthday taa wụ ụbọchị gị taa wụ gịnị 20th of January 2024 ọ ga-adịrị gị na mma ihe ọma niile Chineke na-eji agọzi ụmụaka ha atọ mgbe na-asọ nwata ga-eto n'iru nna ya it is your portion mgbe na-asọ nwata ga-azụ nna zụcha nwa azụọ nne na nna ya it is your portion your family will never know anything shame in their life mpaga uwe onye obi ọma nwoke nwere menek na ahụ enwere nwa mpaga karịa then those days onye agbaja mpaga karịa ya mana ọ damaghị because it is not God's destinational dispute ozugbo mmadụ so first miracle eme marriage awọkọ onye na-akụ ụnụ ahụ na ụmụazị kpọkịrịkpọ happy birthday my dear long life and prosperity we love you you will never see shame in your life in Jesus name amen taa anyị ga-ericha asha rie mmadụ lọta gbakwa ese gbakwala ebe m maka ọbịa nga ahụ mgbe ka enyi ya ga-enye na anụ enye mmadụ abụọ ihe nọ na dining mbie ya dagị ihe ike nọ na dining mbie otoro ga-agba gị pani aha ka gị hụ ihe m demerele